Enwere ife eji ịbịa be m Ugwumba. Ọ bụrụ na esikwa nri, eburu ụzọ nyegodo m, maka afụbeghị m ebe isi trailer mebiere azụ ya jeme off-road. Ndị be anyị kwuru na isi edele anaghị ahakasịa. Ọ nwoke ya abụ ị na-echukwu ya, na-emekwa ya, ọ na-emekwakwa gị. Ụnụ na-abụ ịfụnanya nwere ebe ụmụaka nọ ya dị ejikọta ọnụ. Mgbe ọbụla nwoke kụrụ aka na igere mmụọ inye ya ọnya bụ ọfụ, ọ na-ekwe egwu na-ekwe n'isi, o mechie ọrụ ịnabịa agụọ ya, ịfụnanya adịkọ ọnụ. Atakwa ha nwoke si na ebe ọsọ nwa ee, ọ zụcha nke ịtọ, ọ zụcha nke ịbụọ, ya kweta na ya amụ nke ịtọ, eje ya ekweta ha, ọ dịlakwa. Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ụwa ama na igwe okwu.